m nwa agbọghọbịa tozuru etozu maa mma nwaanyị mana m amụrụ ife na-eme m ụmụnne m amụrụ m ife na-eme m mgbe m nọ skuul enweta m those guy o promise sie m heaven and earth si na ya ga-anụ m mụ na ya na-abụ wee bido kwụba ọ sị m nne na fadu very happy people na-enejelufe anya as ndị ga-anụ onwe fa after school maka na the love is not hidden. Ọ sị m nne after 1 year na o nwerekwa ife ya mee this guy o na o nwere anything ya mee this guy from nowhere the guy sị na ya chọzi just like that. Ka ekwe n'ife ya mere nothing. Ka ekwe n'ife ya mere na ya chọzi hai na edibe nke afọ disie ewee lụọ na tediye ya enwetakwa enyi nwoke ọzọ ya na ya na-abụ bido kwụbakwa. Ọ sị m na ndị afọ bịa na fa ga-alụ ọfịa tobo mmadụ na-emeli ife niile na flọnt ya ịgbagolu ifo ha ị ga-afụ the happiness ị ga-afụ the joy onye gwa gị na fa ga-separate na ịma mma mana ife gbazili aghala ịbụ na o nwere ife a ga-eme na o nwere ife na-ese no nothing just like that ihe ga-eme bụ na one day onye afọ ekunye ese na ya chọrọzi etu a ka ya si lose the second one ike kwụla ọtọ gwa ya nyelukwa na final year ha o na-enwetakwa another one ya nwetara ya 6 months before ha graduate so nke afọ na fa ekwusigo everything ọkpọli ya na be nna ya jefu ndị be nna ya like anya ya nwa akpọli ya na be nna nke nyanwa jefu ndị be nna nke nyanwa everybody like anya welcome ọnya so kafa finishes wee gabazia youth service na youth service kafa nọzio na ife a na-adụzikwa ọsị na after 6 months or 4 months na enyi ya nwaanyị ofu ngwulu jikọ ọnya na afa na abụ na be nna ya kpọrọ ya wee sị ya na daga ya o bidotela ụlọ si na ọ ga-arụ ya na ọ kwanye na nwanne ya nwaanyị nke ọ tọrọ na-akwụzi o ya sị ya ka ihe niile ịbanye na ha na-akwụ na the guy nwere right ịbịa befe ọ sị ya na ya na-agwa gị na ya bụrụzi ụmụaka o na ya agasigo university pụta na ya full of na ya ga-ama na ọ na-abụ ọbịasịa bụ ụlọ nọsịa this girl ga-edupụrụ ya ha pụta n'ụzọ ha na-amaka onwe ha na-esusu ọnụ na ha ga-akwụgide karịgide ụka digel atụbugide afịfịa were ọkpa sele ihe ebe o bidoro dọbazie moto fanọlụ n'ime moto na-esusu ọnụ na-eme nta na-eme nke o na asị na ya mụrụ ka ife nke dị adụ ya wee kpọọ mami ya wee jụba mami ya si ya na asị na onye dotu na-abịa and na ọbịbịa ọ na-abịa bụrụzi ọbịbịa nkịtị ịbịa jụ ese maka na ọ bụ na ọbịbịa nkịtị ịbịa jụ ese that na ọ kala egwu ya na ọbịbịa niile na o nwere ka asị wee malụ kedu ife na-emenụ ọ sị m nne to her greatest surprise mami ya sị ya na ọ na-abịakwa wee bịakọtazie ya na nwanne ya nwaanyị Chinyere wee tọbazie ọ sị na ọkwanụ nwoke ka ọ bụ na ịma alụ na nwoke ka ọ bụ na ọnya nwa ga-echuz na ọ sị na ọ like Chinyere so ya na Chinyere wee kwụbasịa ya sị ya mama so na ịma alụ so na ịma na ihe dị otu na-eme gba nkịtị ọ sị ya ya nwekwa enu ndidi na ọ ka anụbarị ya anụba na mgbe ụfọdụ na mmadụ na-akpọ ata mmadụ ka o wee fụ onye o deelu ya na ya na-abụ hei ọ sị bụ nne ya larụla ụlọ abalị ya wee welu fonu wee kpọọ papia wee gwa papia sị ya nke na-emenụ na okwekwe ka a sị wee malụ na dịga abịakọta ya na-asị ka ezi isi ọbịbịa anọgwa wezakwasị ọbịbịa ka ọ na-abịa doni ada nọ n'ụlọ mgbe ọbụla ọ bịara ọ bụ ịghọtago so ya gwasa papia sị ya don worry na ya ga-etinye anya na ya papia wee chebulu deska ya wee zuzuru wee bịa papia wee jụbịa wee sị ya kedu onye ị na-achọta hia na nwa m nwaanyị akpọ gị wee bịa na skuul nọhịa youth service gị nwa nọkwa skuul mana oge ọbụla ị na-abịa hia obibi ị na-abịa nwa m ọmakwalụ maka ya maka na ya mụrụzi ife ị na-abịalụ o ya che na ọbịbịa ị ga-abịa ebe a bụ idu ndị ụlọ wee bịa ma ọ bụrụ na gị na nwa m gụsị akwụkwọ kedu ife ị na-abịalụ gị gwa m nke bụ eziokwu wee sị ya n'eziokwu na ya so nyanwa wee bata mana onye achọzila ịnụ bụ nwanne ya nwaanyị ya dosọrị na nwanne ya nwaanyị bụ ife nya lọvụlụ nnọọ mebi nnọọ chukwu ji nyanwa wee kpọati ya befa ịghọta and ya batakwa na-atị ya na onye nke eke a chọrọ ịnụzi papia wee sị ya na ada eje eje ọma mme mami ya wee si n'ime ụlọ wee pụta sị ya na ọ ka anụbakwana ya anụba ọsị papia wee setụ wee tọọ nọ wee na-enye anya sị ya chọọ ebe afọ nne olu ha again mmadụ na gị na-abụ onye
wee say here. And look, young man, gbanwe iwe ewego papa ya. We say, I don't want to see you here again. Na m afụ gị ebe again bụ ma gị na nwa ndụ etele gị be m eso wee bịa hia sị na unu ga-anụ di na nwunye. And for this, na ọkpọlụ gị bata sef na ya ma support the marriage. Ya nwere ike ikebi ya mana ya ma support the marriage. Na ịbụ very irresponsible. Egwu ada atụ gị bata be m ilisi onye nke ilibe onye nke. Come on, work out, come on. See, papa ya wee gbachisiela ntị send enya out. Wee rigoro nwanne ya nwaanyị wee gburie. Si ya ibe ewu na-esi isi n'ọkụ. Ị na-apụ ala. Nkwe ife na-eme gị. Hai! Ịgbachisiela nwanne ya nwaanyị ntị. Nke a bụkwala nọmba 3 na. Akwa ya nke anụnwa nhọrọrọ m. Ọ sị m nne ke na-agwa m ihe a na-emesigo youth service ebata ya na nwanne ya nwaanyị nọ n'ofuru mana fa adịghị ọnụ. Ọ sị m ọkwa ịfụ mami ya na ya ga-emesi mami ya ka ekwuru. Sị m na ihe na-ewute ya bụ na ihe anụnwa melie na skuulu na ya kọrọ ya mami ya. Confide ya mami ya na-asị ya na ya gbakwana ife na-eme ya nweta enyi nwoke mfiarala m ya nweta enyi nwoke mfiarala mami ya wee na-asị na onye nke batakwa anụ na ndị befe ji ego na fa na-eme ọfụma na ọ ya kịta ife anwụ na-eme ya kịta emekwuye ịghọta na mfiarala m again eluzo this guy ya ka o ji wee jekwe nwanne ya nwaanyị ọ na ọnya kwanyere nwanne ya nwaanyị mami ya wee kwelu wee sọpọtụ onye. Ụfọdụ ndị nne chukwu ma elu na ebele isiokwu nwa gị nwere nsogbu bịa gwa gị na ya nwere nsogbu instead ị ga-eje malụ ka esi efiksi nsogbu instead ị ga-eje malụ ife ị ga-eme wee nyere nwa aka nwa iji utu gị wee mụ. You choose to switch maka na ezigbo nwoke ka ọ bụ. Nna it's not like na ịmara na face gị bụ gị na orikete nke olie nke kedu anyị ga-eji fụ nwa afọ bọsa a ga na-eme ego the second one. Ị na-ajụ ịmakwa o nwere onye ọ ga-abụ ọbụla esisie nri otu inye ọtapịapịa anya ọ dịkwa gị mma anya ọ dịkwa gị mma. Ịma na o nwere ife na-eme na be anyị ụmụ nwoke unu dịkwa nchaji mana nchaji unu nwere limit. Ife ji wesị na o nwere limit bụ assuming now na this girl akpọrọ papa ya wee gwabịa ife na-emenụ onwe ka papa ya ga-esi mmanụ ụwa ife na-emenụ. It's not like na ọnọdụ ya ọnọdụ ya dị ma na-abata n'apụ mana ọ mara ife na-emenụ na o nwere ike sef atụba nwa ya nwaanyị ime n'isi eme ya mana isi ifuru ife nji wee sị gị na ụmụ nwoke adịrọ fully in charge when it comes to kids. Maka na ị ga-achụlụ pụọ ma ị bụrụ irresponsible man na-achụkọ ego na-abata ifesazịrị nwaanyị o gwere ụmụaka na-eme. Can you imagine a mother can do this? This girl wee sị m na ihe a ji wee wetara anyị akụkọ ọ bụ na ya mụrụzi ma a ga-agụnye nke nwanne ya nwaanyị asị datin na-eme ka a ga-agụnye nke nwanne ya nwaanyị asị nzuzu mami ya. Ifenya na planụzi ọzọ bụ na onwe nwoke ọzọ bata n'ime ndị ya na ya ga-ahapụkwa ya ka ọ tụba ya ime. Ya ga-ahapụ ya ka ọ tụba ime maka na ya mara ifenya na ụmụ nwoke na-eje eje na ya mara ụdị. Nne ịjụkwa m nsị gị pray over yourself akwa ịghọtago ọkwa ma nke ka ije tụrụ ime soro nwoke menna na-ebi olesi na ịdị ready to raise a child alone because na nwa nwoke niile ga-atụba gị ime kwenụba gị. O nwere ụmụ nwoke ịma nji afọ ime wee jide. It's not possible. Ịghọtara na nwa onye ga-atụba gị ibe sef ọ bụrụ nọmba 1 efulefu na ụmụnna fa niile nya efulefu tụbakwanụ gị ime. Olesi ma ọ na ị ga-enweta ọlụlụ bọdụ ready to raise any child ị ga-amụ out of wedlock. Ọ bụzakwanụ na onye afọ nụba gị fine bụkwanụ na ọ nọbara gị fine afọ ime ada garanti na nwoke ga-anụ nwaanyị nọta ebe na-eje. And another thing ị nwere ike ịgwa gị bụ go to your father ịmala etu isi wee kọlịa ife a na kọlịa from mgbe i bidoro wee mebe enyi ụmụ ife na-eme gị actually instead of ije gị kpatara ime nne na media I won't support you to do that. Mana unu eji na efe nkwụ wee chọọchị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.